Ah, coach, why you take it and come and I know this one will make you on.
Because chief thought you are balapa. Odo balapa no. On the bed mass. Olá, vou brilhando com coisa. Ah, não, eu é uma gota. O que acontece, né? We want to learn more than home as a place. I mean, you have a mojo, picture, pressure. You want to be mother, like a good picture, one. What the guru, Yaporago, Temuri, Kibaho. Sit off, let me pass a review. Somebody, Soriano, Tamayado, Sunya, Punya, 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 my friend. We have my shit of a sauce here, whatever, and go come passare. Still, your whatever issue.
Take a name, girl. One name. Because Meko has a Malaziba Pagan on you. Okay. I'm going to Mr. IKEH, presenter. I take a number. I'm for course, where you came, as you know now. It's a Kapagoda has if you got organized, you know, now I'm a man of a starter. Okay. Thank you, the video man. Chijikọta mụ na ezinụlọ a bụ na nwoke a na-akwa taa. Today is 5th January 2023. Nwoke a na-anụ ada anyị nwanyị Mrs. Abigail Ike. Onye watọchara anyị nwa isisi nke late presenter Erieme. Thank you. Ekele m unu. Anyị fụrụ mbụ n'ụgbọ wee bịa wee sị na unu zuru ka eme na-asụ nze kwuru ji na ọ ga-adị na mma n'aha Jizọs. Amen. Biko oge ọ dị ndụ gwa na anyị ka unu na ya si wee dị ọgwụ ezigbo mmadụ. Anyị enweghị nsogbu. Ọ bụ na ịghọtaghị ya gịnị ya na-enwe nsogbu mana a very simple man. Ihe na-edebe ịghọta ya enweghị nsogbu. Ọ na-efe ili na ọ baghị uru ịdị na-enye mmadụ nsogbu. Na onye ọbụla nwee right to live a comfortable life etu ọbụla o si chọọ. Ịghọtago? It's a very simple man. Mana ọ na-ịmaghọ ịghọtafie. So anyị na-enweghị any problem. Because na anyị ghọtara onye ọ bụ, ya ma ghọta onye anyị bụ. Thank you. Ekele m unu. Thank you. Ọ ga-adịrị gị na mma. Ikwuore ndị gị na ha so wee bịa na mma. Enwetago ezigbo ọtụtụ ọgbụgba ama n'isi anọ bụ ezigbo mmadụ anyị wee na-ekpekpe na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ha na ndụwa n'aha Jizọs. Ka mmemme anụwa na-akwado iji iru na njedebe ka ihe na-echere ka o mere ezinụlọ anụwa ma ha mesịa mmemme a. Dịka m kwuru oge izu anyị batara, a sị m na ụkọta azụ wesiri ike ya aka iru ya mma. Anyị afụwaghị ya ihe dị iche adịwago maka na ekpere nwoke ọbụla n'ezinụlọ ya bụ ụkọta azụ ya karịa ihu ya. Ịghọtago? So ekpere na ekpere ezinụlọ a bụ ogologo ndụ dịka nna anyị ukwu biri na-arụsi ike ihe akụ akụ ihe enwe enwe maka na ndụ a na-adị adị bụ ihe eji edozi ndụ dịrị ndụ a na-atọ ụtọ. Ihe na-ekwu maka ya bụ ego some money is very important. Odogu smart. Thank you. Ekele m gị. Afụrụ m mbụ unu gbara wee na-asị njidekwa ka unu ji ya wee na-asị na expenses niile unu mere ọ bụ ego ọ bụ okwu ọnụ ọ bụ iji okwu nkwụrụte ya na mmemme a na Jehova ga-esi na ya wee mere unu ihe ịrịba ama na ezinụlọ unu ga-esite tata wee fụwa agamnihu fụwa ihe dị iche iche ịfụnanya zuru oke na udo tọrọ atọ udo nke mkpụrụ obi ife ọbụla bụ ife na-ekwe ya nweta na ezinụlọ unu na unu ga-esi na mmemme a wee nweta ya n'aha Jizọs. Egwu bụ ọzọ ekene gị
the whole Boz Empire Media na-ekele gị. Smart name ka anyị ma onye ewu. Mana gị nwa na onwe eche m onye bido gị ewu, mana ị na-ekwu ka pastọ. Anyị kara ọrụ eke. Anyị na-arụkwa ọrụ vidio na-enyekwa ndị mmadụ ngozi dị iche iche n'ụdị n'ụdị. Ọ ga-adịrị gị na mma maka Jehova na ọ na ike dị n'okwu ọnụ. So onye ọ na-amara ka o esi wee help mmadụ ibi ole. Ekele m gị. Achịkwa ekele gị o. Biko mere ka ọha na eze mara afa gị na onye bụ. Ọ ga-adị gị na mma o. Onye ọma adịkọla mba. Igụbọzọ ekele gị o. Echedekwa gị afọrọ gị mbọsị ekele eze ntakwara nne ya. Ọgụ mara m aka ise chimchi na-akọwa ụzọ ụmụ. Ọ ga-adị gị na mma o. Anyị fụrụ ka unu si wee kwado wee bịa n'Ikem wee na-asị na unu zuru ka eme na-asị njekwu nji n'aha Jizọs. Mana ọha na eze ka obi dị gị na mmemme anyị bịa taata ebe a. Obi dị mma maka onye nwụrụ anwụ ka anyị bịara ụlọ ọgọ ngọgọ ebe ma alụmahị onye alụrụ okenye ụlọ nke ịtọ ekele m gị o. Ọ ga-adị gị na mma o. Ọbọdụ ihe dị ha dị na Naịjirịa unu wee kwado wee bịa n'Ikem a na-asị unu jideka unu ji once again o. Oge ọ dị ndụ unu na ya na-agọ ọgọ gwara anyị ka isi mara ya ọ bụkwa ezigbo mmadụ. Ekele m gị o. Ka anyị na-ayọ Chineke ka ọ merụ ezinụlọ ma ha mesịa mmemme anụ a. Ekele m gị o. Ana m asị ije ka iji na ọ ga-adị gị na mma n'ihi na ndị Igbo bụ onye na-emefu aka na site ka o ji wee na-asị na iji unu bịa taata na ezinụlọ ama mbụ ihe efu ihe dị ụkọ na ezinụlọ gị na-enwetaba sinsi ị bịara Jehova ga-esi na mmemme a wee mere gị n'aha Jizọs. Ekele m gị o. Gwara ọha na eze afọ ahụ a na-etu gị ọzọ onye ọma dị ụkọ. Igụbọzọ ekene gị o. The whole Boz Empire Media na-ekene gị wee na-asị gị na ọ ga-adị gị na mma o. Ekele m gị. CHIBUEZE ọnọrọ one odogwu abụọ kwụsara gị one metro biko ndị ntụkpọ ụmụala ndị ntụkpọ ụmụala ka anyị nwee ike anyị kwụkwa na nwata ebe a nwata ebe ka ọzọ biko ndị ntụkpọ ọzọ. Ekele m gị o. Biko
onye ka m kene onye na-ekele bụ ise aka ekuchi ọnwa Lulu Kingdom Igboachi. Nze Igbo's ekene gị anyị ga-adị gị na mma anyị fụrụ kụrụ si wee kwado wee bịa n'ikem wee sị na unu zuru ka eme na-asụ nje kwuru ji na ọ ga-adị na mma n'aha Jizọs. Biko gwana ọhala eze ife jikọta gị na ezinụlọ alụma na-eme akwamozu taa. Ife mere n'ụbọchị taa ụlọ ọnkụ ka a bịara nkwa ma ọnkụ a na-ekwu maka ya wee ezigbo mmadụ anụmanụ egwu ebe nọ kama na o nwere ihe ma nwere onye amara onye a na-akpọ nwe isi n'ike ịchọ ọsa bụ treasury not to stay or assistant manager for ụbọchị taa ọ bụrụ onye anyị na-achọ o wutere m nke ukwuu mana o wute akọrọzi too much ịtụrụ ọpụtago ụmụaka mma akwa mma akwa n'ụbọchị taa na ndị nwanne na ndị ọyị ọrụ eji akwa ịta onye ọbụla na-enwe happiness onwe onye na-ebe nnukwu akwa maka ama na ebe ọ na-eje abụrụ ajọ ebe ọ bụrụ anyị nwere hope lost na ndị a ga-emere ahụ Chineke ga-emeri ya so ọ wụrụ si ka anyị na-akwa today Igboachi ka anyị si wee bịa and the mother to my uncle onye atọrọ my mother nwaara adịghị ike chọọ maka ma mmadụ si wee lụrụ nwaara adịghị ike chọọ wee mụtazi amụnwa m Chukwu egosi ụzọ ọ bụ abịsi n'Enugwu ụzọ my grandfather ebe a ike chọọ ụlọ onwe ya onye chief ka ọgwụ onye very chief ka ọgwụ onye a maara ama ọ bụ ike a na-abịa eri ihe ọkpara ya anụwa bụbụla siri ike wee gbazi ọrụ na bank so eria niile wee sichaa nri mgbe mpere mpe maka eji nọ n'ala mgbe mpere mpe so apụtazịa a na-abịa eri ihe amajuọra isi eri ebe ka a na-agba Disemba ka a na-agba Disemba everybody o nwere ugwu gọvanọ yie somewhere like Ndobe Akọ Chijioke na Anodua ihe ahụ niile ama na hapụ n'oge a mana anyị chawụgoro Goodman today efoja ha ebe nwoke mmadụ bido gbawa mbọ the man knows how to be my mother you see a way put out the book and the boy but I want you okay I come back go with back forgot go with back he will go to 300,000 the money will look way go not the level there with the 20,000 so I am very happy today for life the man to live not another Aquaman that be happy no the life of the man and that's my own father so I'm happy thank you so much okay dig na mma I am go ziba ngore da many people agbago ezigbo ama n'isi ya wee si no biri ndị ọfụma anyị wee na-ebe na asị na Jehova ga-anara mkpụrụ obi ana ndụ n'aha Jizọs wee na-asị unu wajidekwa nke unu ji na ihe fere inu tupu na ebe anụnwa na mmemme anụnwa bụ iji okwu ọ bụ okwu ọnụ ọ bụ ego na Jehova ga-esi n'ime ya wee bulie unu enu ihe bụ ihe dị ụkọ na ezinụlọ unu na-achọ na unu enwetabeghị Jehova ga-esi na mmemme a wee merie unu n'aha Jizọs Igbo's ekele gị ka afọ a na-etu gị etu Nze aka ekpuchi ọnwa 1 Igbo's na-ekele gị the whole Boz Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụrụ ịbụ mma n'ịbụ nkwụ enu na-asị jidekwa ka iji na ọ ga-adị gị na mma ekele gị
biko menụ ka ọhaneze mara afa gị na onye bụ oke aha m ha sent tupu ọmụnwa onye na-anụ ada wisi onye nwụrụ a na-akwa ahụ m onye ejiri agụ ebe anọ ọ ga-adị gị na mma ịfụla anyị na-ọgụ bụ isi ọgọ ọ ga-adị gị na mma biko anyị afọ ka o si wee dị many people agbụgbọ ezigbo ama n'isi daadị anyị nwụrụ anwụ wee sị na ọ bụ ezigbo mmadụ anyị na-ekpekpe lasị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs mara anyị ka obi dị gị na mmemme anyị bịa taata ọ bụ di m obi aṅụrị enwere m obi aṅụrị nke nnekwu maka na ka anyị si wee yọọ Chukwu ka o si wee meri anyị tolu ihe niile gara ọfụma anyị kwara otu o si wee kwa nna ya o wepụtara oge wepụta ego wee kwa nna ya kwasịrị nna ike anyị wee sị na anyị akwakwu ya kwasịrị enyi ike otu o si kwa nna ya so nọọ ji mkpa ka ọnwụ so a kwara otu o si akwa ji mkpa n'achị o zuru ka emee and anyị mezuru ihe niile o kwesịrị ka anyị meri ya nọọ ezi nna ka ọnwụ ekele m unu ka anyị na Chineke ka o mere ezinụlọ a na mmemme a ha mere n'ụbọchị taa ihe na Chineke ka o mere ezinụlọ anụnwawo na bido tata gawa na ihe ọma ga na-abịa n'ezinụlọ anụnwa otu anyị kwuru ewere oge aṅụrị wee gbachapụ nna anyị iru otu ahụ ka ihe ọma ga na-akpọrọ onye ọbụla n'aha Jizọs ezinụlọ a ga na-enweta ihe akụ akụ ihe enwe ihe ọma ga na-abịa a ga na-eri oriri onye ọbụla ga na-aṅụrị ọṅụ onye ahụ ekpere anyị n'isi onye ọbụla n'ezinụlọ a n'aha Jizọs ekele m gị ọ gwara afọ a na-etu gị etu mba
mba anyị adịghị eme nke anyị na-etu aha aha Nwachukwu zitere Nwachukwu wee kpọọ ya ka o si wee dị egwu bụ ekele gị the Hope Empire Media na-ekele gị wee sị na ebe odogwu na-asị ideka iji na ọ ga-adị gị na mma maka anyị fọrọ mba ịgba unu mba wee bịa ebe a wee na-asị na ebe ọbụla bụ ife unu tufu na mmemme a ọpọnse na kọntrị dị hard unu wee mee kwachapụ ya ife ifere n'iru wee mefu ya aja ya aja wee sị na ọ ga-adị unu na mma Jehova ga-esi na wee mere unu amara ife bụ ife dị ụkọ ezinụlọ unu Jehova ga-esi na wee mere unu n'aha Jizọs ọ ga-adị gị na mma dịkwara ezinụlọ gị na mma ekele m gị biko onye ka m kele ọ ga-adị gị na mma anyị fụrụ ka unu si wee bata wee si na unu zuru ka eme na-asị ka anyị magodoro ka ezinụlọ anụ si wee metụta unu masị nwanne wuli nke nwụrụ anwụ nwanne m nwoke bụ Henry Ọfọgambe na alụ masị ike so anyị nwawa ọgọ ebe a na nke ebe a anyị ji bịa ka anyị bịakwanyere Igbo ikpeazụ ekele m unu ndị mmadụ agbagwa ezigbo ma na isi ya si na ọ bụ ezigbo mmadụ oge ọ dị ndụ wee na-asị na ọ ga-adịrị mkpụrụ obi ya na mma n'aha Jizọs ama na unu na ya dị na-agọ ọgọ ọfụma oge ọ dị ndụ ka anyị na-arịọ Chineke ka o meere ezinụlọ na ma ha mesịa mmemme a anyị na-asị ka Chukwu nọnyere ha etu ọ nọnyekwara wee mee akwamozu a n'udo na ọṅụ ka ihe otu o si nọnyekwa akwamozu a ka ọ nọnyere ha ya n'iru ka ha kpokọta onwe ha ọnụ ka tensị wee dịrị ha mma ka nyekwa ha ogologo ndụ ike ka ọzọ emena ekele m unu biko ka afọ na-etu gị etu Igwe Ben ego bụ ọzọ ekele gị were asị na ọ ga-adị gị na mma were asị unu jirikwa ka unu ji na ọ ga-adị unu na mma na anyị fọrọ mbụ unu gba wee na-asị na Jehova ga-akwụghachi unu ihe bụ ihe unu tufu na mmemme mmajikọ mmaji n'aha Jizọs ife ọbụla bụ ife dị ụkọ na ezinụlọ unu ọ ga-esi na mmemme anụ wee merie unu n'aha Jizọs ekele m gị ọ ga-adị gị na mma bido ọnwa bịa ma asị bido odogwu a ga-aba mbịara ibe ekele m gị ọ ga-adị gị na mma ọ dị mma biko mee ka ọhara eze mara onye bụ ọfụma na afa aha m bụ Ifrem Chukwudike Oluedo ahụ ụtụtụ powered by God ama azakwa Agha Chineke na-azakwa Chukwu the Oracle of Chukwu Kparakpara ihe anyị ji bịa ebe a ụlọ akwụkwọ anyị nwoke mana onye anyị so n'azụ ma ọ bịa ụlọ akwụkwọ a nwanne nwoke a na-akpọ Henry Chukwuagozikanu Oluedo ọ latara alụ nsogbu ada ezinụlọ nsogbu ada wee si ike ọ latafute n'obodo oyibo ya na nwunye ụzọ dị aka ekwe mana ozu ejiri anwụrụ ọkụ were n'igwe aka maka na o ziri anyị ozi anyị bịakwara n'uche anyị bịara n'ụdị furu ike anyị bịara ọgọ ka anyị gọtara ọgọ bụ anyị mma ndị anyị na ha mma agụgwọ ọgọ bụ anyị mma maka na anyị enwebeghị gbatagbata ọgọ anyị na ha onye ihe anyị ji wee kwado ụdị anyị ji wee kwado Chineke mee amara powered by God egwu ụbọchị ekene gị afọ m ọgụ unu bịa n'ike m wee si na unu zuru ka eme na-asịrị njide kwuru njide ọ ga-adị na mma n'aha Jizọs ka ihe na Chineke nna ka o mere ezinụlọ anụ Chineke agọzikwa ezinụlọ a maka na o nweghị ihe nkọ ahụ ha ọ bụ na inwe ezigbo ọgọ mmerote maka na ihe ọ ya akwachara ozu onye ọbụla jụọ onwe ya ma na nwanne m nwoke Chukwuagozie na amakwa na ka ọ bụ nwoke nwụrụ ọrụ ụka dị ọrị maka na o sogorola ndị amụrụ ka onye a akpọ son-in-law o sogorola ndị amụrụ ka onwe ọrụ ndụ ka o so arụ nwa ozu ihe oriri dịka o so eri so mana anyị na-ekwula
ma ọrụ ndụ ga ma anyị na-eji oge okele eme na ezinụlọ a Chineke anyị batara na Chineke ga-adozi a ga-echila ọnwụ papa ha ụkụta azụ papa ha aka mgbe ọ dị ndụ nna maka na ọhịa ọma gara abatazi ọ hafụ ha ọnwụ ọrụ nwoke ọnwụrụ ụbọchị ọnwụ ịlọ ndị ụwa lọtụ onwe ihe ịlọtara mana nke ụlọ lọtara ihe ụmụ nwoke niile ọnụ gụchara akwụkwọ ụmụ nwaanyị agachara oji nwekwa ihe nkọrị mana ihe anyị ma ụlọ ụkụta azụ ịla aka ihu enwe Chineke na-eme amara ndị hafụrụ ụmụ obi na Emeka they will grow more to get richer. Amen. From now. So all I may na-ekwekwa otu a ka ọ dụkwara anyị otu ahụ maka na mpiombara n'iru na-abakwa nwe ọ dụrụ agụba mma ọ dụrụ isi mma ọ dụrụ agụba mma maka na ọ bụrụ anyị ka ọ dụrụ ebe na anyị na-edote ha ọ dụkwara na ha na-edote anyị maka na achịrị ọbụla agụbara abụọ iwe jara anyị na-ekpe ekpere ka ọ dụrụ ihu ma dụrụ azụ ka o wee baa onye ọbụla ekene gị powered by God ego bọzi na-ekene gị wee na-asị na ọ bụ na ebu mmanya bụ nkwụ enu na-ekpekpe na-asị na mbọ niile unu gbaa na mmemme a ma ya wụ n'ọbịa na mmezu na wụ na-emere ya mechafụ ya ihe ajara aja ọsị na ihe dị ha na Naịjirịa na Jehova ga-esite na ya wee mere unu amara ife bụ ife dị ụkọ na ezinụlọ unu na-enwetara Jehova ga-esite na ya wee mere unu n'aha Jizọs ekele gị amen biko onye ka nkene afọ m bụ Ijeọma Chukwu ada wee si ike mana a na-anụ mbe ndị be Chukwu ọ ga-adị gị na mma biko na mgbe ana m akasi n'obi na-asị nkwuru afọ ebe akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na igwe niile na-aga n'ụzọ ọnwụ bụ ụwa onye ọbụla ji anyị nwewe ọtụtụ ezigbo ọgbụgba ama n'isi daa dị n'obiri ndị ọfụma anyị wee na-ekpekpe na-asị na Jehova nara mkpụrụ obi ya na ndụbala aha Jizọs biko gwara ọha eze ka obi dị gị na mmemme a unu mere taata kenekwa m Chukwu na ihe niile mechaa gaa nnọọ ọfụma maka na ọ bụghị obere ya mana ekene m Chukwu nnọọ onwe ha nnọọ onye ya na ibi ya mere mkpọtụ nwe ha nnọọ onye ga-asị na ọ nwere ebe esi mejọọ ya ya asị nka nkene nnọọ onye ọbụla bịakwa maka na ihe niile gara ọfụma otu ahụ my father chịkwa wee bụrụkwa mmadụ na-anaghị achọ nsogbu na onweghị nsogbu ọbụla efu so obi dị m nnọọ ụtọ nke ukwuu ekene m nnọọ Chukwu ihe niile gara ọfụma ekene m gị ka anyị na-arịọ Jehova ka o meere ezinụlọ gị ma mekwara ezinụlọ be nna gị ebe a mgbe unu mesa mmemme anụ asị nke anyị na-arịọ Jehova ka o mere ezinụlọ gị ezinụlọ ebe di gị na ezinụlọ be nna gị kịta unu mesịrị mmemme a ka anyị na-arịọ Chineke ka o mere unu ọganihu na-arịọ Chukwu ọganihu ụzọ ka mmepekwa ya otu a iru n'anyị si otu ya na-enweghị nsogbu ka ọ hapụkwa inwe nsogbu ya ka anyị dịkwa n'otu otu anyị dịbụ ma mụọ nọ ka ndị mmadụ hapụkwa ịnụ ọrụ asị na ọnwụ bido mebe mkpọtụ ma ọ bụ isemokwu na ọka anyị dịkwa n'otu dị n'ọrụ n'udo ka ndị mmadụ hapụkwa isi na nna ha anọ na ka hapụ inwe any difference ka ọ dịkwa n'otu ahụ anyị si dị mgbe ahụ ekene gị afọ m mbụ unu gbara na mmemme ọkwasị na ihe dị ha na Naịjirịa kịta unu mee mmemme mgbe ọ kpachapụ ya oyi ome wee na-ekpe ekpere na-asị na Jehova ga-akwụghachi unu ihe ọbụla bụ ife unu spendị na mmemme ọ bụ ego ọ bụ taịm ma ọ bụ okwu ọnụ ọ bụ iji ụkwụ na Jehova ga-eji wee kwụghachi unu ụgwọ zuru oke na ezinụlọ unu ana m ekpekpe si na ife na-ekwere nweta na ezinụlọ unu ga-enweta ya afta mmemme anụ unu ga-enwe aga m n'iru mmepe ụzọ ịfụnanya zuru oke na udo tọrọ atọ ana m asị na ọ ga-adị gị na mma n'aha Jizọs ọ nwere afọ a na-etu gị etu a na-etu gị etu na be di m a na-etu m Egovin mana ebe a na be nna m onwe ha Egovin na aga m ekele gị Boz Empire Media na-ekele gị Ego Boz na-ekele gị wee na-asị na ọ bụ n'ebu mmanya n'ebu nkwụ enu na-asị ijide ka iji na ọ ga-adị gị na mma ekele gị biko mee ka anyị mara afa gị afa bụ onye bụchi ọ na-abụchi Sylvester na-abụchi ọ ga-adị gị na mma mere ka anyị mara ife njikọta gị na ezinụlọ a na-eme mmemme taa ihe njikọta m na ezinụlọ abụ
La man face this man who look at our today. Would you para? My mother will jar the Ada here. Okay. We got you black weber. Okay. Black weber. Most man we got you. I from Umbunubana, my wife in Unuzu, Keme, that's when the Kunjanaga do Namana Jesus. Kekobino the Tata, Unumasima. Na Emery, since Emala Urutada, she umune Kajianko. That is Ndogo Kajianko. Malili, Eurastareba. I know how many days. Where my dress? Nobody asking KKC. Malere jacket umunne fazia duto le eguelalo elibeli umunne kazia ma akile chileke yenchimale maka muke awa do malito awu mwaga beba ebitashimeba ebidefu dimwazi bugideba awu nane muke ya tufu na this man makarta malalo mamoro kekita. This man is a man more guy. So they can move to man, where you temporarily to Kayana. For 28 days. When we work on nothing in front of the So this man, I remember on a dead his life. I go to see a mortuary. No one she free letter. My pare. Ulu bosina waru lo panya ulu bosina asla lo panya Akalam gyo afa mombo ba wasi no zukama wena baba na sa jovuga kwa chu no ugbo ọrụ ọrụ niile unu rụrụ ebe a mambulefu jovuga si na we nye mmerụ na amara ife niile dị ụkọ na ezinụlọ unu jovuga si na we mmerụ n'aha Jizọs akalam gyo awara fa na etugo etu awara fa na etugo afu etu nwa Jizọs egwu ekene gyo wera sina ga adịghị na mma